Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị akọ mụ na gị. Ekpere m bụ na anyị gbuo n'aka nri na anyị ga-egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Ụmụnne m, anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọ na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala, na ebe anyị kwụsịrị bụ ebe Chike kwuru na ya agaghị aga itinye aka n'ọnụ agwọ chee na ọ bụ ọnụ abụzụ. Mgbe ahụ onye ahụ na-akụ aka chetụrụ, ọ bụrụ na o emegheghị ụzọ, o wee bakpute n'ime ụlọ na-akpọ Chike, Ada, Chukwuma, Ọbịa na Uju. Chike wee nọrọ ebe ahụ ọ nọ wee kwuo n'obi ya na onye bịara ije a abụghị anụ a na-asọ iri eri. Ọ nọkwazi ebe ahụ o zoro nụ ka ụmụ ya gbapụtara na-aṅụrụ onye ahụ bịara n'ụlọ ha. Chike wee si ebe ahụ ọ nọ wee nyopụ anya wee hụ na ọ bụ nwanne ya nwoke bụ Okechukwu. N'ezie, o nwere ndị uwe amị ya na-ama mma n'ahụ, nwekwa ndị ọ na-ajọ njọ n'ahụ, mana nke Okechukwu bụ na uwe amị ọ sụ mara ya ezigbota mma, wepụta dimkpa dị ya n'ime. Ọ bụzighị nke kpakpando atọ e tinyere ya n'ubu aka nri na ubu aka ekpe iji gosi gị ọkwa ọ nọ n'amị. Chike wee si ebe ahụ o zoro wee mapụta, wee bịa makụọ nwanne ya nwoke bụ Okechukwu. Chike biri ya ọma ọtụtụ oge nke ọ hapụghị ya. Mgbe nke a na-emezi, ọ dị Okechukwu ka a wụrụ ya mmiri n'ubu aka. O wee nee anya n'ubu aka, o wee bụrụ na ọ bụ anya mmiri si Chike n'anya dere ya akwa, dere ya uwe amị ya. O wee jụba nwanne ya nwoke bụ Chike gịnị na-eme ya akwa. Ka Okechukwu na-achọ ịnọrọ ana, Ada wee si n'azụ ụlọ mịpụ. Mgbe ahụ Ada mịpụrụ, nke a nyere Chike ohere ịkọrọ nwanne ya nwoke bụ Okechukwu ihe niile ọ na-agabiga. Mgbe ọ na-akọ ihe ndị a na ọnọdụ niile nwunye o ji nwaanyị o ji ego ya nụta debere ya, eje eje, ana ana, erighị na afọ ejughị, Chike wee na-akọrọ nwanne ya nwoke ihe ndị a. Naanị n'ubu ka Okechukwu dụnyere wee na-ege ihe Chike na-akọrọ ya. Nwanne m, aga m akwụsị ya bụ akụkọ ebe a. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Ndewonu, ka o mesịa.